Nke a bụ Mbute TV. Igbo ekele m unu, Igbo mma mmanụ. Ndị be anyị ndewonu. Ogu Emmanuel bụ aha m. Biko ọwụ na-ewe onye ọhụrụ na Mbute TV channel. Anyị na-anabata gị ebe o buru ibu. Ndị ochie, anyị ekenekwa unu. Biko n'ịga n'ihu n'ihe anyị nwere n'ụbọchị taa, anyị chọrọ ikwu okwu gbasara ego mbute maọkwa na ọgwụ ego n'ala Igbo. Ọwụ na unu n'anya mago high rate of ịkwafu ọbara n'ala Igbo otu o si dị ugbu a, ama mma ọ dịzị ka o ji ofu ụkwụ wee karịa otu ọ dịbụ na mbụ. Ebe ọwụ na itiri isi ofu okwu ahụ, kama ihe m na-ekwukwa ọgwụgwụ sọsọ n'ala Igbo ka ọ na-eme, kama ihe anyị ga-eji wee hapụ nke ndị ọzọ kwuo nke anyị ka anyị nwee ike ibu ụzọ dozie ebe anyị bifo pụtawa n'ama. Ọ ya mere m ji na-ekwu na-akpọ ala Igbo. Ọ na-emecha ma n'ala Yoruba ma ebe ọzọ gasị dị iche iche, mana ka anyị hapụ nke ha. Onye ọbụla ji aka ya jeje kwuo okwu gbasara nke onwe ha, so anyị na-ekwu okwu nke gbasara anyị. Ọ ya mere anyị ji mee ihe onyonyo a. Biko ọ ga-amasị m ka unu subscribe na channel m Mbute TV na YouTube. Unu gaa na Facebook, ebe ahụ edere like, unu apịa ya aka. Facebook page m Mbute TV. Unu kọmentikwa na vidiyo ọwụ na anyị metere, unu ekwuo onwe ihe ọzọ unu chọrọ ka anyị tinye ma ọ wepụ na ihe onyonyo a, unu mee ka anyị mara. Ebe ahụ mgbịrịgba dị notification bell, unu apịa ya aka. Ọ ga mgbe ọbụla anyị nwere vidiyo ọhụrụ ka unu so na ndị izi ga-ebu ụzọ enweta ihe onyonyo a. Biko ọ ga-amasị m ka unu lee ihe onyonyo a bido n'isi ruo na ọgwụgwụ ya. Ịma ihe asị m kwuo, ofu ihe so wee na-etinye aka n'ihe gbasara oke nga sị na ọwụ oke ka anyị gaa mabute ya ibu ego mbute na ọgwụ ego. Nke mbụ asị m kwuo sitere na ihe onyonyo a na-apụta na mago ụmụ ihe onyonyo a dị na Nollywood videos. Adị m ekwu na ọwụ ihe dị mma na mmadụ ga-eme ọ na-ele ihe onyonyo ma ọ na-ele vidiyo o were uche ụmụaka na-ele ya, maka eche m na ndị ji uche ụmụaka wee na-ele ya bụ ndị ga na-eṅomiri ihe mee n'ime Nollywood videos. Maka na ụfọdụ mmadụ ekwuola, ụfọdụ ndị ejide tiri aka n'ihe gbasara ihe ọgwụ ego a, ụmụ ihe ime rituals ndị a, ego mbute a, ha si na ebe ha mụtara ihe ha na-emewo na site na ihe onyonyo Nollywood ha wọchịrị, na ebe ha si wee mụta ya. Biko ana m ayọ ka ndị movie censor board bụ ndị na-elekọta otu esi ewepụta ihe onyonyo na ba enwe ike ileba anya, ka ha ma otu ha ga-esi leba anya na ụfọdụ ihe onyonyo vidiyo a na-ewepụta, ka ha leba anya na ya, maka na ọ na-emetụ ụfọdụ mmadụ. Ụfọdụ mmadụ amakwaghị nke wee eziokwu na nke wụ ihe eji wee mere fim. Ama na ihe fim oge ụfọdụ a na-awụjuchi ya ma nnu na ose ka o wee kaa aka ka o nwee ike ịtọ ụtọ n'anya. Nke abụọ awụrụ gịnị? Ọwụ ihe gbasara okpukperechi ma ọ religion, ma o nwegasị influence ha nwere ebe mmadụ nọ. Kedu ebe ihe gbasara okpukperechi si wee metụ ego mbute, ọgwụ ego na ka ije ebe a taa nwee echi? Ọ bụ eziokwu na ụfọdụ ndị isi otu okpukperechi ala ka ihe dịka ndị na-eso ụzọ Kraịst, oge ụfọdụ ha na-esokwanụ, ha na-agba mbọ iji leba anya n'ihe a na-ekwu okwu ya. Ụfọdụ nkụzi ha, ihe ụfọdụ teachings ndị pastors na-etichi oge ụfọdụ na
na social media platforms. Ị na-awọnda kedu nke na-eme eme ịhụ onye si na na-eso ụzọ Kraịst, ịhụ otu ọ ga-esi na-ebupụta ihe nke ụwa ma ọkwa na akụ nke ụwa o nwere iji mgbe ha si na-eji eyi ndị mmadụ egwu, mana ịjụọ ha ga-agwa gị na ha na-eji egosi gị ụdị blessing ma ọkwa na otu Chineke si wee like ha ebe o buru ibu karịa gị, ma chefuo na gị nwa na-eweta tithe na offering na ha ji nọ n'ebe a ha nọ. Ọ gị weta tithe na offerings ha ji zụọ ihe ndị a ha ji eyi gị egwu. Oge ụfọdụ enwere ike iji ihe dịka ụmụ ihe ụgbọelu private jet ndị a ịhụ ha ewere bịa display ụmụ Rolls Royce collections. Ama otu m ga-esi wee kọwaa ya akọwa, eji na-ewepụta na-eyi ndị mmadụ egwu. Ụmụ smart cars ndị a, ụmụ moto ndị ọgbara ọhụrụ a, ịhụgasị ụdị ụlọ ha bi na ya na ihe gasị. Ọ dịkwa ka ụdị ihe a Fela kwuru mgbe nwa asị na Fela wee onye afịfịa ka ọ, mana eziokwu ọ sị na ị gaa n'ụlọ pastọ na ọ na-ama mma karịa nke ndị na-eso ụzọ ya. A na-ekwuzi okwu ụmụ ihe designer suit na go fancy clothings, ịga na wristwatches a na-agba na gịnị. Ị kwesịghị ịga ụzọ ebe ahụ. So ụmụ ihe ndị a ga-eme ụfọdụ mmadụ na-aga chọọchị ma ọ na-ele ha anya ịnọkọtakwuzi bido nyowe chi nke ị na-efe, inyowe chi nke ị mago nke ị na-worship, ma dị sure na ọ ka na-aza ekpere ma ọ na-arụ ọrụ. Maka ndị pastọs a ga-eme gị ka ị mata na ha na-worship a living God. Then ịrụzie n'ụlọ suspect wee dịka nke ị na-worship nke ị na-ekpere dịka o wee dead God. Ọ ga-eme gị bido nyowe ya, ị na-enyo enyo. Oge ụfọdụ ị ga-aghọtazi nke ị na-eme eme. Maka ihe a na-eme na chọọchị today, ada ekwuzikwa okwu mkpụrụ obi ndị furu efu ịga tụghatị ya ma ọkwa na ka ị chọta ọ dịewuzi mba. Ihe nke na-eme eme na-ahụ onwe nke iji ivi na ọ dị possible wee wallet gị tụba n'ime offering box. Ịghọtala, weta tithe gị, every kinds of offering. Nweghị ụdị ọ na Nigeria ịnụkata different types of offerings, ike akwụrụ ọtọ gị. So ha ga-asị gị na gị weta bịa ịmago na bigi bịa dewe na the foot of the apostle ka e wee nwee ike ịgọzi gị. Ịmana ebe a ga na-agụdewe na Baịbụl, enwee ike ịgwa gị na Baịbụl kwuru na mgbe e wetara ihe ndị a dewe na the foot of the apostle, na ndị apostle werekwara ya kesasịarịa onye ọla dịka mkpi ya siri dị. Ha enweghị ike quotation ha na-eru side ebe ahụ, mana ka isi ebe a pụtawa ihe m na-ekwu n'ụbọchị taa. So kedu ihe m na-ekwu? Ndị okpukperechi so na-eme ka ụfọdụ ndị mmadụ na-amaghị onwe ha ma ọ na-aghọtaghị onwe ha ma ọkwa na ihe ha pụtawa. Ọ na-eso ha na-echa ụfọdụ ihe ndị a, ọ na-eso arafu ha. Ha sị mba, ha ga-eje mba a na-agba ka eje mmabịa aka n'ime gbaa ya n'ihe ahụ. Oge ụfọdụ aha chọọchị na-ada aza oge ugbu a na-agwụcha m ike. Onwe nke ụbọchị m na-eme travel na pụta na Owerri, anọ na n'ime bọs fụ ndị yi eprọl na dịka ọ na-acha edo edo. N'anya na-azụ ya, ọ na ihe dere Jehova sharp. So njụrụ onye mụ na ya nọ na moto si ya, biko iwe n'iwe, kedu ahụgo m mmadụ ịtọ ka ịnọ yi eprọl na-ede Jehova sharp. Ihe ọ kọmpini na-elodu ọ moto ọ transport line ka ọ sị m mba na ihe chọọchị na ọ dịka ma wee stranger in Jerusalem. Nsi actually na-ebighị m ebe a, na m butere ụlọ na-achọ ka m ruo Lagos si ebe a gawazi obodo nnọ na ya. Ha si oke, no wonder na ya mere m ji ajụ ụdị ajụjụ a. So abịa enwekwa nke ọzọ, o nwere nke ọzọ chọọchị ọzọ ime ya na-akpọ ya mebe emebe n'oge adịrọzi. That is ụmụ ihe ọwụ na na-achọghị ịkụ ten okpukpe ya. There is no time. Aha the church ahịa ahụ ya mebe emebe n'oge adịrọzi. So ị na-ekata ụfọdụ aha ụfọdụ chọọchị ndị a na-ada azawa. Ịhụ that na onye ebe a ka onye ọ dị ọsịsọ kwesịrị ịga lebawa anya.
ịghọtago ọ ga-ala ka ije banye na ụdịka chọọchị a maka na ile aha dị chọọchị na-aza ịma na ha kwenyere na eziokwu na oge adị ọzọ ebule m ọkwa ma oge adịkwa eziokwu ha bụkwa ihe fụrụ anyị na-akụ ịgba ndị enwe ndidi abanye ozugbo oge adịrọzi so a na-eme biko ọ bụrụ na ọ dịghị ọsịsọ jirikwa nwayọọ maka ha sị na onye ọ dị ọsịsọ na nkwa ọsịsọ onye ọ dị ọsịsọ na-etinye isi ọsịsọ ndị pastọs anyị na-akawa ahụ iji ụfọdụ ihe ndị ha nwere na-eyi ndị na-abịa chọọchị ha egwu onwekwana onye na-eto eto onwekwa onye yi itu anyị chọrọ ewu ogbenye onye ọbụla na-agba mbọ ka o meet up onwe onye ga-achọ ka apụtasị na ọ na-abịa ka ogbenye bịara ofe dị kimbiri ọma na-agba mbọ so abịakwana ihe ọzọ na-eme ụfọdụ ndị ntorobịa eji agbasi ọsọ ike na ịga tinye aka na ụmụ ihe ego mbute a ụmụ ihe ọgwụ ego a na gịnị ile anya nke anyị kpọrọ soshal midia ebe isi ele n'ihe onyonyo na-ele ugbu a ịhụ na ọ nwekwa ka o siri soro o nwere ka aka ya siri dị n'ihe anyị hụrụ anyị na-ekwu kedu otu aka ya siri dị na ya enwegasị ụfọdụ ndị nọ na soshal midia nwere ọtụtụ mmadụ na-eso ha ekwuburu m okwu ndị nke pastọs ha sokwa na ya ịhụge so a na-apụta na soshal midia na-emegasị ụfọdụ majik dị iche iche ịmago iji pushu ndị ntorobịa ka ha nata ha wit ihe ndị a ha na-egosigasị na soshal midia ịhụge mana ihe na-achọ ka ndị ntorobịa ghọta bụ na ịgba mbọ ka na-akwụ ụgwọ hard work still pays ịgba mbọ ọ ka na-akwụ ụgwọ ọ eziokwu na ndị ntorobịa enweghị efe nke ịbịa na-akọrọ ha akụkọ na ịgba mbọ na ọ na-akwụ ụgwọ ọ ya mere ụfọdụ ha n'ime ha ji wee kwenye wee na-eso ụzọ ụfọdụ n'ime ha chọpụtara na ọnwụ na ụfụghị ọbara na onweghị ebe ọwụ na iji azụ aga na ọkwa ọbara ka a ga-eme akwafu ka ha wee nwee ike ime iti ọpụta otu o siri dịrị ha P-Square ka gị n'ọha egwuregwu ebe egwuregwu ọ sị na everybody reach for Instagram and ige ntị ọfụma ịchọpụta na ọ bụ eziokwu onye ọlapụta na Instagram ga-edewe ahụ n'ụdị na-efi ejuru nkwọ ọ ga-edewe ahụ n'ụdị na-enwe problem so abịazie eji na-eyi ndị mmadụ egwu na soshal midia the other day ụbọchị gara aga ewepụtara ụmụ agbọghọbịa because ekwu ụmụ nwaanyị dịka ndị ọkala ma ọgịnị ya ụmụ agbọghọbịa nwere obi mmadụ ịnọ ejide ha ka ha bụ isi mmadụ ịnọ ha ji isi mmadụ ịnọ abụ ya n'akpa so ka ịhụkwa na ọgwụkwa sọsọ ụmụ nwaanyị ma ọgịnị nọ na nsogbu ụmụ nwoke kwu unu nọ na nsogbu maka na nsogbu dị so especially ndị ụmụ okorobịa na-alụbeghị nwaanyị ọkwa advice m chọrọ inye unu na biko ọwụ n'uche m onye ọbụla jee zụọ ịmago okpu a helmet a ndị ọkada na-eyuzu ịghọtago ọwụ ihe dịka na enyi gị nwaanyị bịa ma onwebe ọwụ na unu nọ ma ụmụ ihe ịgbanaiti ndị a eche ịgbanaiti kpuru helmet a n'isi kọva isi gị ọfụma because o nwere ike ebe ahụ unu na-arahụ ụra n'abalị ma ọ gịnị nọkọta enukpoza n'isi gị ọhụrụ na ọka akọtụrụ gị olu ugbu ahụ zụkwa sọsọ ụmụ nwoke na-akọtụ olu ụmụ nwaanyị na-enwe liva ụmụ nwaanyị na-akọtụ ihe ha na-akọtụ na-adị egwu so onye ọbụla ka nkwụcha onye ọbụla ka nkwụcha biko ka ọ na-ahụ jee zụọ helmet a kpụrụ n'isi maka reti isi ji aga ya na so onye ọbụla nwere ike igburie so kaba ahụ zụọ na ya ehuge dịka ihe si aga amakwa m na ụfọdụ isi ka ga-ada hapụkwa majik ihe ọsọ gọọmenti mee adị m ekwu na ihe ọma ka ọwụ ihe ọjọọ ka ọwụ mana otu m si wee hụ ịmago the desperate nature of our youth today onye mere m ji si gị na more heads will roll more heads will fall isi ka ga-ada ihe anyị na-akọ to a lot of people will make your sense
Okay, so ụfọdụ mmadụ even amamotu etetebe na nrọ from nrọ ha na-arọ maka na ụfọdụ na-eme ha cheta example otu esiri were mmiri gbanwee ya ọwụrụ mmanya na Ọba Anambra steeti na ebe na olili mma Obi Kubana. Ọ ka juru ụfọdụ ndị ntorobịa ụmụ okorobịa anya, ọ ka juru ha anya were otu dee ihe eji ego wee mee ya, otu esi kpali ego maka na ego na-akpali mmadụ. So ihe mere ego, otu esi mee ego na Ọba Anambra steeti, ọ ka juru ọtụtụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa anya. Achọrọ m ikwu okwu maka 40th birthday Imoni na ihe ụmụ okorobịa kwuru, mago ihe ha complain gbasara ihe ha fụrụ. Maka na onye nke gwa m na nọ na birthday a ka ha fụrụ ebe Imoni si n'ọnwụ wee kpọlite Rolls Royce Phantom 2022 model, na o si n'ọnwụ kọmandị ya osi n'ala wee bilite, si n'ọnwụ bilite pụta na ndụ, eji anya ha wee fụ ya na o mere ya n'anya na abụ. So ịma onye aghọtaghị ihe a na-arụ ụdịka ịmago ụdị ihe a nwere ike ime ọ sị ka ekwana ihe a na-eji agba mbọ, kere ihe a na-eji ya aja azụ ahịa, zụgburu onwe ya n'ahịa, ahịa nke ya na-azụ ahịa gịnị. Biko gagodu nga ga zuru ike efuge, mana ụfọdụ mmadụ agaghị aghọta ihe mere ebe ahụ. Ụfọdụ agaghị aghọta mere ime ndị mmadụ ụmụ okorobịa agaghị aghọta. So ụfọdụ na-eme alechi ihe ndị a ha enweghị ike ịkọntrolu onwe ha, ha jeje chọọ mma, chọọ isi ha na-egburu, chọọ onye a na-egbu karịa ya efuge. Mana otu Obi Kubana, Imoni na ndị otu ya, otu ha si eme ego, ị gaghị aghọta na ego ifuru ha na-eme ọwụ taa ka a tara afụfụ ya. Onwekwa onye ga-echeta mgbe Imoni, onwekwa ga-echeta mgbe Obi Kubana na ekuru ezi nwa, onwekwa onye ga-echeta mgbe ha na-achọ akara aka ha na-agagharị from pillar to post. The only thing ha ga na-agwa gị na ahụ na ha gwute esiki, na n'otu ha si eme ego. Onwe onye ma na ha tara afụ. Ndị a tara afụ gbasara ego anọkọta si n'elu daa n'ala. So mana ndị anyị nwere kịta achọghị ịta afụ, ha chọrọ ka aghọta ha n'ebe a ha nọ na ụwa ebe ha siri wee bịa. Onwe onye nwere ndidi, ego esi n'elu daa n'ala. Ndị a gbara mbọ, ọkwanụ mbọ ha gbaa, and mbọ ha gbara, ha ga-invest, ha ga-atiche ego ha n'ebe ọ ga na-amụta ihe. Ọ fọrọ m ihe ga-amụta ka ha ji eme majik a. Ego esi n'elu daa, ha tara afụ, and ọ nwoke 1 year or 2 years, o tekiri ha time. Ọ ya mere nji si na onye ọbụla jee chọwa helmet eji agba ọkada, i were kọva isi gị, maka na ụfọdụ mmadụ chọrọ ego mbute, ụfọdụ mmadụ dị ready for ọgwụ ego, ụfọdụ mmadụ chọrọ acha ma ọ chara achasị gburu eni ha maka ihe ha na-afụ na-emenụ. So duto na ha aghọtaghị. So ụfọdụ na-aga join ụmụ social media pages ọjọọ ndị a, ụmụ diabolical pages ndị a, ebe a ga-amụta otu ha si egbu mmadụ na otu ha si enweta ego taa na echi. Ụfọdụ ga-atinye isi ebe ahụ, chena ebe a ka nzọpụta ga-esi wee pụta. Mana m otu ga-esi kpata ya taa enwe echi, ọ nke ahụ ka mma. Abịakwa ọzọ dị ka ibie, oge ụfọdụ mkpọgide n'ọhịa home competition, otu ihe hụrụ a na-ala Disemba, ihe na-ada emewe na Christmas. Mana bifo ihe bido mewe, ọ ga-amasị nke unu gee ntị n'egwu a, n'egwu Flavor, ihe a egwu ọkụrụ, egwu eteghị aka ọkụrụ egwu a. Mana ụmụ ụbọchị m na-ege egwu a wee bido gbakọwa wee ruo ebe a m nọ na. So gegodunu ntị ka ọ jụọ oyi. Panty no niro, panty no niro, panty no niro.
onye nwe panti nọ n'iro. Ka m gwuru nke na-eme eme, ngwuru nke bụ eziokwu, ime na since e release egwu a, since Flavor release egwu a, adị m ekwe na Flavor mere ihe ọjọọ, mana m ofu ihe m notice na this imago ọdịda anyanwụ mpaghara Nigeria or south eastern part of Nigeria, it has never since that time or bekwa the same again. Ọwụzụkwa ihe ọwụ agụrụ egwu a oteghị aka, otechaghị aka. After agụrụ egwu a, ụmụ nwaanyị bido chọwa pantị ha achọwa, pantị ụmụ nwaanyị bido fuwe. So but ihe na-ajụ, ọ dị nka Flavor ọwa onye amụma, ọ dị nka Flavor bịa buo amụma maka pantị a na-akwado ifu. Flavor dị ka ọ na-afụ na ife na-afụ na nzuzo, mere o ji bịa were egwu abụọ amụma maka pantị bịa fuwe. Nke ka pantị si nọkọta fuwe, ọkwa ndị chọrọ nụ ibute ike anyhow. So agwa ha na ọ na-achịkọta pantị ụmụ nwaanyị na mago atọ na ọwụ into wine. So ndị Yahoo Plus dịka ha si wee kọọ na ụfọdụ chetara pantị ha bido confirm nwa cash na ministry ha bido confirm wee ego. Amam nke wee eziokwu, amam nke wee asị. You notice that since ya gbadatawa, since ya pantị bido fuwe gbadatawa, anọkatazie efu na body pass, that is egbupụta aka mmadụ, gbupụta nke a na nke ọzọ, ha ma pass ndị ha nidiri. Ihe m na-ekwa ihe na-atọ ọchị o, kama na iberibe nọ n'ime ewu ihe na-atọ m ọchị. Efu na pass mmadụ bịaziri bido dịka ọ na-agazi ahịa karịa pass moto. Ebe ọ na-etiri isi ehu ozu nwụrụ anwụ aka ọtụpụchara one or two places, otu aka ha si adọmpụ ozu ụmụ agbọghọbịa, ozu ụmụ okorobịa, maka ụmụ okorobịa chọrọ ego by all means. Onye ọbụla chọrọ ego mbute, onye ọbụla sị ọwụ na ọwụ egwu ọgwụ ego nwa, nsogbu adịghị ka ha baa n'ime ya. Maka ọ na-iruo na village, ịnọta December dị competition na-adị na village, ọ na-adị egwu. So ọ na-eme oge ụfọdụ ụmụ okorobịa laghachi azụ, ha ebido jụọ onwe ha ụfọdụ ajụjụ. Ụfọdụ ajụọ onwe ha ebe ị nọ n'ihe ị na-eme, ọ ihe a ka ị ga-akọntinu dị na-eme wee nwee ike ịlata December ọzọ dịka mmadụ. Oge so ụfọdụ na-eme alaghachi azụ, ha sị mba na ha ga-eme ike by fair or foul means, ma bụ mindset ha echenjie. Ha ga-achọ ka ha ka ibe, maka na alọta ụlọ dị intimidated, ọ dịka agbaji ha aka n'ihe ha fụrụ na village, ọ dịka agbajiri ha aka, ọ dịka ha yi azụ akwa. So ha na-achịzi azụ, ha take decisions, mba na ọ dịka m ga-etake the bull by the horn, maka na ihe nke a na ya ga-agbafuru ụfọdụ mmadụ agbafuru na village ya. So without in mind the consequence, ọ laghachikwa ha n'azụ ebe ọ bụ na ọ fụrụ ọ dị ya ka ihe ọ ga-ebido mebe ọfanye isi edi ya mebe n'oge adọrọzi. So iwe ọchị a na baị dị iche iche n'ala Igbo, ọ na-eme nwa okorobịa ma nwa agbọghọbịa ọ na-alọtanụ, ọ ga-achọ ka ọ lọta village bigger, better. Ịghọtala? Bigger, better. Ọ lọta ka ya ka ibe ya ka onye ọbụla, even ka ya wụ the best, so that ọwụ na ya bata ka ọwụ sọsọ ya ka a ga na-elele. Ọwụ na ọ bata ka a sị na mmemme ebidogo na ihe ebidogo mewe. Ọzọ dịkwa ka ibie, enwere ndị so etikwa aka, ndị so amụnye ọkụ n'ihe efu m na-ekwu. Enwere ụfọdụ parents, enwere ụfọdụ ndị nne na nna dị arụrụ ala. Enwere ụfọdụ parents, enwere ụfọdụ ndị nne na nna ha dị arụrụ ala. Ọ ha nwawo problem ụfọdụ ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa ji atinye aka ebe a ha na-etinye n'oge ugbu a. Ụfọdụ parents ha ga-aga ịma na nwa gị nwoke a ma nwa gị nwaanyị a na-apụ njem na-aga taụnụ, nwe ihe ọbụla i nyere ya ọ ga-eji wee baa uru, ma ọ ga-eji wee bụrụ mmadụ, ma ọ ga-eji bido anything before ha laghachi azụ na the city.
onwe ka ha si ga-abata ịjụ ha ihe mere ha ji onwe moto ha bụ wee lọta ma ọkwa na onwe bụ ụlọ na ha rụrụ na nwa Louis nwa mago ọnkụ ha ụlọ ha dị n'akụ nke ha na mashin o buru bata na jip o buru bata na ụlọ ọ na-arụ asịkwa m na onye nye nwe advice ka ọ gbaa mbọ na o mere ihe ọjọọ mana o nwere otu ị ga-esi wee gwa mmadụ okwu onye ahụ laghachi azụ ọgụrụ isi ọ sị na ọ dị ka ebe a nọ ekwesịrị ilebagharị anya n'ebe a ya nọ because efe adịghị so ụfọdụ rụzie ha were aka tinye ihe ọjọọ. Ụfọdụ parents ụfọdụ ndị nne na nna na-agwakwa ụmụ ha ọkwa ịhụ ka ị na-alaghachi azụ a ka ị na-alaghachi ebe ibi ị na-alaghachi Lagos ma ọ gịnị anwakwara anwa lọta n'obodo again ọwụ na onweghị ihe iji agbakwana aka wee lọta ụlọ again. Ụfọdụ na-ajụ ụmụ ha biko ebe ya ibi Kotonu isi na ibi ka Okodovu a ka Utogo ibi ọwụghị ebe a ka James bi maka na ahụ na aka James gbagotere karịa aka nke nwa ha. Onye jụkwara ụdị ajụjụ ọjọọ mana ịma na ikwesị ịma na ihe dị n'okpuru ajụjụ a ikwesị ịma na ihe dị n'ime ajụjụ a ọwụ question ọjọọ kama o nwere ike ime mmadụ onye a gụọ isi gụfee isi ofe. Anyị makwa na abịa n'ọzọ ndị na-achị anyị achị sokwa wụrụ problem obodo nwere ha sokwa wụrụ problem ndị ntorobịa maka na ọ bụ na ile anya ọ dị ka ndị gọọmenti ma ndị na-achị anyị achị dị ka ha enwegasịghị program ma plans dị mma fọ ndị na-eto eto maka na ụfọdụ educational programs ha na-enwe ọwụghị ihe na-epushi ndị ntorobịa ka ha bịa sonye na the program. Oge ụfọdụ na-adị nke gọọmenti enwe plan ma ebi ịmago iwe ndị mmadụ n'ọrụ maka na population of people buru ibu ndị gara skuul pụta na-enwe ihe a na-arụ ada agụ ha ọnụ. So ile anya ihe m na-ekwu ugbu a ụfọdụ consequences dị n'ihe m na-ekwu n'ahụ na-eke obodo siri dịrị na-eke everywhere si wee jaa eze onye ọla tọn taiga na-achọ onye ọ na-amabụ n'isi maka gịnị ọ dị nka gọọmenti nke ha kwesịrị ime ha emebeghị ya. Ọ dịkwa m sure ọgwụkwa gọọmenti na-edu mmadụ ijeje egbute isi ọgwụkwa gọọmenti na-edu mmadụ ya jee mewe yahoo plus ma ọ wee ego mbute na-ewe this time. So adị m sure na gọọmenti na-encourage. Echekwa m na onye ọla chere kwesịrị ịgụ isi kedu otu m ga-esi wee baa uru kedu otu m ga-esi wee gbaa mbọ wụrụ mmadụ maka na anyị kwesịkwa anyị ichewe gọọmenti onye Igbo amụọkwa onye Igbo ka ọ na-eche gọọmenti amụrụ onye Igbo ka ọ wụrụ onye na-agba mbọ. So ọ ga-amasị m ka onye Igbo ọbụla especially ndị a na-eto eto onye ọbụla jeje ego isi kedu ihe m ga-eme wee baa uru kedu ihe m ga-eme wee wụrụ mmadụ wee ezigbote ihe because ije konukọ isi konukọ pas mgbe eruziri ụmụ spirit dị aṅa na gịnị bido chụgharịwa gị inwe ike iweta ego ahụ rie ya 1 year 2 years 3 years everything etipịa. Ilezie anya ịhụ expensive obituary poster ebiri na onye dị 27 years ma ya na gate yo designere ọfụma na ụlọ ọrụ ọfụma na fence o spendiri ezigbote ego wee rụọ ọnwụkwa ka ọ dị ọwụ n'uche m ka isi ebe a pụtawa onweghị ebe ego mbute onweghị ebe okwu ego na ma ọcharacha si bute onwekwa ebe ọ ga-ebu ndị Igbo nwe ebe ọ ga-akpa wee gaa. Igbo anyị ekenekwa m unu biko ọ ga-amasị m ka unu gaa na YouTube page anyị Mbute TV ebe ede subscribe unu subscribe unu gaa na Facebook unu click like ebe esere mgbịrịmgba notification bell unu ring ya mgbe ọ na-enwe video ọhụrụ ka unu so na ndị ezi ga-ebu ụzọ lele video a. Biko kọmentị enu onwe ihe unu matara maka video a ma ya emetere ma ya emeteghị onwe ihe unu chọrọ ka etinye ma wepụ gaa na comment section detuoro anyị ya biko ka ọ jigodu n'oyi. Unu na-atụ anya video ọzọ anyị na-abịanụ. Ekenekwa m unu. Bye bye.